Ife anụwa bụ important information. Ị na-enweta this video gị na-atụsa ya, share the video so that ka ndị nwe this girl na were fụ ebe ọ nọ wee mara ihe a ga-eme ya. Share the video. Biko nwa nkịta anụnwa afụrụ ya n'ọkpụ na-egbu geeti ọkpụ na-egbu, so ọ dị ka kidnap kwapụ ya na moto, so akpụ ya wee jee choice, so mana I refer anyị jee n'ihe because he had a spiritual problem. So onye ọbụla ma onye ọwụ ka ọ bịa na St. James kịta now, ọ bịa St. James Catholic Church ka ọ bịa ka ọ kpọrọ ya ebe anwa, nne ya ma nne ya ma any of their siblings. Biko mee nọ dị urgent biko nụ. O nwere onye ma onye ọ na-akwa na ya si Abia State n'afọ ya bụ Onyinye Jerry from Abia State. Biko nụ ihe akịta dị urgent, ọ na-atụgbusi onwe ya ebe anụ a. Biko